Igbo ndị ọma, ndị Chukwu gọziri agọzi, eji m ugwu na nsọpụrụ na-anabata unu n'ihe omume a bụ Igbo Clinic, nke ndị haziri ya bụ ndị gụchara akwụkwọ na ụlọ akwụkwọ bụ Boys Secondary School dị Owerri. Ndewonu. Ndị n'isiokwu anyị ga-eleba anya ugbu a bụ njirimara ndị Igbo, ya bụ ihe ndị ejiri amata ndị Igbo. Ndị Igbo na-ekwu sị, nkụ dị na mba na-eghere mba nri. Ọ bụkwa na ihe mba nwere ka ha na-eji ebi ndụ ha. Ya mere, ihe ndị a bụ njirimara ndị Igbo. Nke mbụ bụ isi ahụrụ kwagba okpu bụ asụsụ. Ihe ejiri mara ndị Igbo bụ asụsụ Igbo. Ọ bụ ya bụ ihe jikọrọ ndị niile ma ọ bụ steeti niile nọ n'ala Igbo ọnụ. Ọ bụ asụsụ Igbo. N'agbanyeghị na e nwere olu dị iche iche dị n'asụsụ a, onye ọbụla na-aghọta ihe ibe ya na-ekwu. Nke mbụ, asụsụ. Asụsụ ndị Igbo bụ Igbo. Ọ bụ ya bụ isi ahụrụ kwawa okpu. Ọ bụkwa asụsụ abụ Igbo bụ ihe jikọrọ ndị Igbo niile ọnụ. Ihe ọzọ bụ njirimara ndị Igbo bụ n'asụsụ Igbo enwere olu dị iche iche, enwere olu mba dị iche iche dị n'asụsụ a, mana n'agbanyeghị olu ndị a dị iche iche, onye ọbụla na-aghọta ihe ibe ya na-ekwu. Njirimara ndị Igbo ọzọ bụ ejiji ha. Dịka anyị si ama, ọ bụ otu ihe gbara ọkpụrụkpụ ọzọ ejikwa amata ndị Igbo, ka ha si akwado onwe ha, ka ha si eke ekike, ka ha si achọ mma. Otu ndị Igbo si ejike dị iche na otu agbụrụ ndị ọzọ na obodo anyị bụ Naịjirịa si ejikọ onwe ha. Dịka m si ekwu, a na-amata ndị Igbo site n'ụdị ekike ha na-eke. Uwe ha na-eyi.
na etu ha si achọ mma. Ihe ọzọ a na-ejikwa amata ndị Igbo bụ ụdị ọchịchị ha nwere. N'eziokwu, n'oge gboo, a na-ekwu na Igbo enwe eze. N'oge ahụ, obodo dị iche iche na-ahazi onwe ha dịka ha si kpakọlata onwe ha ọnụ, ka ha na-ekwu otu ihe dị n'obodo ha ga-esi na-aga. Ndị na-ahụ maka eziokwu, ịdị ọcha, udo na nchekwa obodo n'oge ahụ bụ ndị isi mmụọ. Echebe na Anambra na nke Mekọfọ, ọsị anyị ji dọfọ okwu ọbọla anyị ji chebe nụ Nnewi na nke Nursing Group of Companies, industrialist Igbo Jemọnụ. Echedulu Kọfịa. Ihe ọzọ eji mata ndị Igbo bụ agwa ha. Ndị Igbo bụ ndị a maara dịka ndị siri ike mmadụ. Ha dị ike ọrụ. Ya mere eji ahụ ụmụ Igbo n'ụwa niile. Obodo ọbụla ị gara ịhụghị onye Igbo, mara na obodo ahụ adịghị. Ya mere Igbo wụ Igbo juru n'ụwa niile, anaghị achọ ha achọ. More music on trendybeats.com. Mastercraft on the beat. Go. Nke ọzọ bụ ofufe na nkwenye. Ndị Igbo kwenyere na Chukwu bi n'igwe. Ha ma na enwere Chi ukwu, onye bi n'eluigwe. Ha kwenyekwere n'agbara Chukwu na Chi nta. Ya mere ha ji efe chi dịgasị iche iche. Ndị Igbo kwenyekwara n'ịlọ ụwa, kwenyekwa na ọgbanje.
call me Onibo. Makana bụ Onibo. Ihe mme Igbo amaka. Anywhere I enter, they call me Onibo. Makana bụ Onibo. Ihe mme Igbo amaka. All over the world, they call me Onibo. Makana bụ Onibo. Ihe mme Nkwenye ha mere ha ji akpọ Chukwu abịa ama. Ha nwekwere Ibinikpo abịa, nwekwa Igwe ka ala. More music, trendybeats.com. Aga m ehicha ebe a ka m nwee ike na-edekwa njirimara ndị Igbo ndị ọzọ. Ihe ọzọ eji mara ndị Igbo bụ ile ọbịa. Ndị Igbo bụ ndị eji ile ọbịa nke ọma wee mara. Ha anaghị asụ ngọngọ ile mmadụ ọbịa. Nke ikpeazụ anyị ga-eleba anya ebe a bụ erimeri. Ndị Igbo bụ ndị nwere erimeri dịgasị iche iche nke dị iche na agbụrụ ndị ọzọ dị n'ala anyị bụ Naịjirịa. Ndị Igbo nwere erimeri dịka nri ji, abacha, ogede, agwa, akpụ, ede na ndị ọzọ gasị. Ha nwekwara ụzọ dị iche iche eji akwado erimeri ndị a ya dị mma oriri. Ha nwekwara ofe dịgasị iche iche ha na-eri.
music on site na trendybeats.com. njirimara ndị Igbo ndị a, anyị abịala na mmechi na nkebi nke mbụ n'isiokwu nke anyị nwere n'ụbọchị taa. Anyị ga-abịa lebazie anya na nkebi nke abụọ, nke bụ